anya wochala mana so na bụ ekwe ekele ihu asa nwaanyị ọma Clara nwoke ọcha nnọọ ndewo ịnaghị etu n'olu gị na but it is okay. Igbo ma na-ege ntị mgbede ọma na oke kunu mmiri ka m gwakwa gị yo kemgbe ụwa ka adị romantic kemgbe ụwa adị romantic kemgbe ụwa ama ebe romantic ga-agaji ị gaghị ete that thing out of me gị na-akọ Igbo ndị ọma Igbo dị samsam mgbede ọma na oke kunu mmiri iji maka na ọfụma sị m ya gaziere na ndewo Clara o ejikwala maka na asị gị bịa wọọra m witness n'ụlọ ikpe gị chee na ị ga-control my life. Olu niile wetucha ụta uche si olu gị na-adịcha nlo like this ọ dịkwa oke o uche continue like this. Ejikwala maka na asị gị bịa wọọra m witness n'ụlọ ikpe gị chọọ ị control my life. Uche, I'm not controlling your life. I'm saying na gị kwekwa ka m nwee udo nke mkpụrụ obi. Uche, you dey raise voice. Kwekwa ka m nwee udo nke mkpụrụ obi. Uche, you dey raise voice. Better bring it down, no. Ngagi nom naka. Igaga ngo nom naka. Osokwala gị iruo n'ụlọ ikpe ebe ahụ. Gbaa ma gbagide m. Maka na ama na ihe a niile na-aji eze. Ime ka ị gaa n'ụlọ ikpe Clara, I know you. Reduce your voice, oh. Ị ga-agba ma gbagide m. Mana Chineke ga-ekwuchitere m ọnụ m. Yes. Chineke ga-ekwuchitere m ọnụ m. Nga na ị gaghị aga ọ gaghị erere gị ọ gaghị erere gị kama m ga-aga nga nwoke ihe aga ya bụ nga si gị ọkụ ịma ihe m gwara gị wetere m iwete ha ana ya kpam finis ekpeela nge nkwa no problem aga m enye gị ofe nsala esi gị ịchọrọ iri okay zụtara gị akpụ 3 nsogbu adịghị mana nkwa niile ahụ ikwere m uche welatakwa olugo ọkwa ikwere m nkwa gị you dey raise voice ike gwọrọ anyị agwụchala bụ na anyị agwụchala Uchenna Clever ọnụ ọha bụ aha me nwa gara mmanya zụziri nke ọma baba nkịtị na onwe ya ị gbaliela redio ahụ elu ya bụrụ na imebeghị nke ahụ nwanne mee ya maka na ọ ga-ahịọtụ na mgbede a o nwere ajụjụ dị oke mkpa anyị ji wee wụchaa inweta ajụjụ gị ikweta na ọ na-eme mana ka ọ dị ị ga-agbalị gaa na Facebook anyị ga ebe ahụ ga-akiriwe anyị live iruo na Facebook chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 maọbụ gị dee naanị Eco FM ECHO FM kliki kpam kiriwe anyị jiri capital letter dee ya ECHO FM kliki kpankiriwe anyị like kwa ma share ya na mgbede a n'ihe omume anyị bụ aka aja anyị ọ ga-amasị anyị nụrụ ke n'ọnụ mmiri asụ gị gbasara ajụjụ abụ nke na-ekwusị kedu ihe mere ọtụtụ ndị mmadụ na-agbasi mbọ ike ji ada ogbenye kedu ihe na-eme ọtụtụ ndị mmadụ na-agbasi mbọ ike ji ada ogbenye chi ga-efo n'ụtụtụ elimomo dimkpa amapụ ji ịchọ ihe ya na ezinụlọ ya ga-eri ndị na-akwa baro aga ịkwa baro ndị na-aga ịwụ ihe ọwụwa agawa ịwụ ndị wọwọ ndị gaji ịpa ibu onye ọbụla amapụ ndị na-aga ime offload uche nkwa ndị na-eje eme offload ọkacha ntụ ụlọ bụ simenti ndị gaji ndị na-apapụ ihe ndị a mana adọghicha ihe ndị a niile eji ole nne gị kọkọrọrọ m gị na-ajụsị agụgụ niile a nwoke a na-ata kedu dị ebe ọ na-aga kedu ihe mere ọtụtụ ndị na-agbasi mbọ ike ji ada ogbenye gịnị mere ha ji ada ogbenye Clara nwoke ọcha ka nụrụ ke na ọnụ mmiri asụ gị nwaanyị ọma uche ọtụtụ ihe na-akpata ya ịghọtala maka na ọ bụrụ na emenwe akụ na ụba na nga ha agbachie mbọ ike uche ọtụtụ n'ime ndị mmadụ ekwesịrị ịrụ ọrụ kachie ebe niile agbara m gị eziokwu mana ọwụnụ ka echere awụnụ ka o si dị ịghọtala ọ na-adịcha ka echere mana enwere ihe ndị anyị ga-arụtụtụ aka na mgbede n'oge na-adịghị anya bụ ihe ndị anyị filuru ma anyị chere ihe na-akpata mmadụ ga-agba mgbe ụlọ ọ dị ike ọkụ mana eji ole nne gị kọkọrọrọ m ịma ya bụ ihe na-ewute o nwere onye nke m hụrụ dọda dị akwara niile dị ya na-agwa bịara nnọọ serie aka amụma tie nwoke ọma ịtala ahụhụ
ịtala ahụhụ ruo n'ogo nke na ekwesịrị imetere gị ebere. uche ka ndị a na-akwa baro Look at you. a na-eshi nga were ụkwụ kwara baro garịa ala Owere a ahụhụ niile onye dị otu a na-ata ọgaranya dị fa n'ebe ọ dị. very very far. baakwa na ọgaranya ketekete kpọkpọ rụtakwa n'ụlọ ketekete kpọkpọ gbaa n'ụgbọala ketekete kpọkpọ rienu nri dị mma ketekete kpọkpọ. Gịnị na-akpata nke a? Mana onye ahụ adịghị lezi. Onye ahụ na-agbasi mbọ ike. Kedu ihe mere ọtụtụ ndị na-agbasi mbọ ike ji ada ogbenye? Nke a bụ ajụjụ anyị na-ajụ na mgbede a. N'ihi ya ka ọ dị ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014. ọ ga-amasị anyị ịnụrụ ọnụ mmiri asụ mmadụ ise tupu anyị eme ka ị mara ihe ndị anyị nwa na onwe anyị chere na-akpata nke a. Kpọbata tinye ọnụ n'okwu. Mgbede ọma o. Onye ahụ Uche na Clara ndewenu. Ndewo. Anyị asọmanụ. Ndewo. Biko ihe kpatara ihe ahụ ihe bụ ya onye gịnị na ha na-ekwu. Chere kene kedu onye ngwa gaa n'ihu isi aha gị ogene. Onye gị na ha na-ekwu nze ka nze na-esi chọkwa na Arugo ebikọrọ Kedu akpọ. Okay. Ihe kpatara na ndị na-agbasi mbọ ike na-eji ada ọgaranya ọyịrụbedị banyere ụba si na chi. Agbakatakwa na mbọ abụghị ebe ọgaranya. Chere kene ka m ghọta ihe ị na-akọwa. Ị na-akọwa na ọ gụchala onye chi ị ka nọ ya? Ị ka nọ ebe ahụ? Alo? Ikuku ejidela onye nke a. Biko ị ga-agbalị kpọghachitetụ ka ị nwee ike tinyetụ ọnụ na ya bụ okwu anyị ji n'aka maka na okwu a ọ dị oke mkpa. Ọ nọ ebe ahụ na mgbede a? Ọ dị egwu. Ọ nọ ebe ahụ? Mgbede ọma Uchenna na Clever. Ọ dị egwu. Uchenna na Clever ọkwa ya? Mgbede ọma. Mgbede ọma. Uchenna na Clever, anụ m say gara court yesterday. Hapụ. Congratulations. Agara court gị congratulations. Kedu ihe ọma mere m? Asa Clara gwara gị agwa sị gị hapụghị ọkụkọ ahụ. Isi ọhụ gawa court. Gawanụ court. Aga m ahụ ọkụkọ ahụ na gịnị mere? Gịnị mere ọ nọ na-achọ ịgba nwoke ihe agwa sị ya ghara m ọkụkọ ahụ? Ihe ga-eji hapụ ya nna m gwara m sị kọmi iyi ihe ga-eri ya agụkwa sọ wụrụ ya nwe. Gaa n'ihu tinye ọnụ n'okwu anyị ji n'aka. Kedu ihe mere ọtụtụ ndị na-agbasi mbọ ike ji ada ogbenye? Nsogbu anụ Uchenna ka nwa mbiri. Ihe mere onye kere egwu si na agbakọta m mbọ ọwa ego nri. Okay. Ọgaranya si na chi. Onye ọbụla nwere ihe ịrachi efu. Chere kene ka m ghọta ebe ị na-aga. Ọgaranya si na chi. Ọ bụ onye gara aga fụkpọ ụkpọ nọrọ otu ebe gị sị ya na ọgaranya si na chi emechakwa na ụgwọ Chineke abịa bulie ya elu mee ka o doo ọha na eze anya. Uchenna na Clever. Ịkpatasị na enwe ndị kemgbe ha ji pụta ụwa atabaghị ahụhụ. Amaghị otu ebe m na-eje. Atabeghị ahụhụ n'ụdị ole? Atabaghị ahụhụ ba ya wụ ihe wụ ha agụrụ. Abụbeghị ha for one day. Otu a ka si na-ebugharị ha. So ihe mere ndị na-agbasi mbọ ike ndị na-ata ahụhụ na-eji ada ogbenye onye m jikwa gị ọgaranya na chi because ego a ga-eji abụ ụba anaghị atara anya ahụ ka m zigodi moto m na-agbaji maazị. Chere kele ego a na-eji abụ ụba ọ na-esi n'elu ada? Kedu ka esi enweta ego eji abụ ụba? Ọ na-esi n'elu ada mana anaghị atara anya ọka ahụhụ. Achọrọ m iji moto m na-agba na adịghị mara gị atụ. Ị ma dat na enwere m ka anụrụ mgbe m ga-eji apụta ọrụ ebe 4 mana bifo m na-alakpụrụ na ego m ga-agbata onye nọ ọrụ kemgbe ụtụtụ agbatabeghị eji na mara gị atụ mmekwa na-esi m ga-amụ ụzọ pụta by 5 o'clock mana ihe niile m na-agba n'ala na fuel ịnụkwa after everything enweghị m ga-eji ala
onye m ji n'ọgwa gị si ọgaranya na achọ ọwụ by his grace. Onye ọbụla kpọrọ ọgaranya cherekene ka m ghọtakwa ebe ị na-aga. Ị na-akọwa na o nwere ndị Chineke hụkwara n'anya karịa ndị ọzọ, o nwere ndị ọ na-emenyere karịa ndị ọzọ. Ọwụ na-enwe ndị Chineke hụrụ n'anya karịa ndị ọzọ. Onye o ji kee mkpịsị aka ise ahụ ofu. Ọwụ anyị niile ga-abụ ọgaranya, ọwụkwa anyị niile ga-ada ogbenye. Maka anyị niile kpacha ọgaranya, onye kwene ga-agara na ọgaranya oshi. Amaghị otu ebe m na-eje. Enweghị ga-aga so enwekwa ndị taga ahụ afọ everyday ha bụkwa ọgaranya. Chineke na-echikwa n'ihe ha na-emekwe bulie ha elu. Mekwenu ndị ga-anọ ọgaranya si n'aka nne na nna ha bulie. Ndewo, ya gaziere gị nwoke ọma enyi ọha. Ya bụ chere obi gị adaala ụda. Mgbede ọma. Ndewo, nwoke ọma. Mgbede ọma. Oke, m na-agafe n'ike ọnụ nwa gị na-akpọ m. M na-agafe n'ike ọnụ nwa gị na-akpọ m na-emebọ m. Oke, ị ga-ejide m n'okwu. Mgba gaa n'ihu nyeke na ọsịsa na ajụjụ anyị ji n'aka na mgbede a. Kedu ihe mere ọtụtụ ndị na-agbasi mbọ ike ji adakarị ogbenye? Uche na Clever, okwu a metụrụ m n'obi too much. Ndị kwuru okwu anya mmiri agba m n'anya. Gịnị mere anya mmiri gba m n'anya? Every day, the machine I had up 4 o'clock. Every blessed day, 4 o'clock up for my yard. Every day, the machine I had up 4 o'clock. The local about 9, 10. It's not around 6 hours and 9. But yet, nothing show up. Cherekene, ọkwa ịka na ebe ahụ. Onye nke buru ụzọ kpọbata bịara na-akọwara anyị na ụba abụghị mgbasi ike mmadụ gbasiri n'ọwa amara Chineke. Ihe anyị na-achọ ịghọta ọ pụtara na o nwere ndị Chineke hụrụ n'anya karịa ndị ọzọ. Ihe ahụ kwuru eziokwu, ụba si na ji nke anyị nwawo mmadụ ji wụrụ mmadụ. Ya bụ na ị naghị apụta dịka apụta akwụwa gị n'ezi mmadụ. So anyị ga na-agbakwa mbọ na-ayọkwa olisa bụrụ igwe. Ịfata onye mkpọrọ akwa mbụ jupụta celebration agbata mbọ wee ego nri anyị agaghị abachukwu n'ọgụ. Anyị cheweziri ntị ịhụrụ ga-akọrọ anyị ihe Ndewo. Otu a. Gaa n'ihu ga-ewe ntị nọ ka anyị gakwa n'ihu ịnara ọkpụkpụ maka na nwaanyị ọma okwu agbagojuru anya. Ọ gbagojuru anya. Ihe mekwana Igbo mụrụ m ji tụcha ilodo ha asị o mere machi ekweghị. Onye ụta atala ya. Kedu ka dimkpa ga-esi elimọmọ ụzụ ụtụtụ ya ṅụrụ ọkpa n'aka pịam mapụ? Ọ ga-adọga kata from year to year ọ bụtaghị blọk. From year to year ọ bụghị ụgbọala. From year to year ọ baghị ọgaranya mana ọ dịghị ilezio. Ọ na-agbasi mbọ ike. Gịnị mere o ji ada ogbenye? Gịnị mere ọ ka nọkwa ebe ọ nọ? Ọ bụ ihe anyị chọrọ ịghọta na mgbede a. Ị ka nọ ya? Hello. Mgbede ọma. Good evening. Evening. Uche na Clever, here are my first son of hearing from you. Ndewo. Ihe mere mgbe ụfọ ndị gbara mbọ a na-enwetaka mahị. Ọwụ na ị na-asavụ the public, dịka for instance, imeshọn ndị wibaro. Ọkwa ya? Si n'akụkụ redio gị pụọ. Okay, sorry. So ị na-akọwa mgbe ụfọ ya like instance ndị wibaro. Ọwụ na ị na-apụchi wibaro to tomato, ana m ere rice n'ihe na Church Street. Then, ọwụ na ipuchi wibaro ma onye na-arụ ọrụ ma onye na-asa abụ ihe gị nji ego. End of the day, you make a little money to the family aka. But ọ bụrụ na iji isi nwere ọfụma, you can't make it. And another thing bụ ha na-eji ego a ụfọdụ debe akpụrụ mmiri you cannot do anything. For instance, mụ nwa ahụ onye na-akpọ gị ha kịta
I started my business rice with 20 naira. Can you believe it? 20 naira nke Nigeria ka 20 naira. Where rice was at the rate of 2 bushel. I started with 1 bag of 2 bushel of rice. What I am today, only God knows. So, people who can high life, more my wine, more menka. Even the rich go man, to contribution you make it. Chere ihe na-akọwa bụ na onye na-eme ego vamo agaghị abanwe ọgaranya. Ọkwa ya? O nwere ndị ọrụ. O nwere ndị ọrụ. Ya kwanụ na ya for another thing. Ya kwanụ na ị chọrọ ịbara onwe like I yet inside with my own. My dear brother, don't make friends of who will lead you to where you cannot understand, or where you cannot even come out. Some people they lead even a secret course, all those things they tell. By then, there's no way you can make it. I single-handed myself. I don't put hand in anything like this. I just give you insight because of my own. So most of these things. Let me stop here so far. I'm happy to hear from you. Ndewo. Ya gaziere gị. Ya nwaanyị ọma. Omedekwa n'okwu a nwoke a kwuru. Okay. Ọtụtụ n'ime ndị a na-adọgakwa ihe, ha ga-adọgacha ihe, jiri ya ga-agba chacha. Ịma nwaanyị ọma, ngwa chere ka nkọwara gị ka ụwa si wee dị. Ịma na o nwere ọtụtụ ndị na-ege anyị ntị na mgbede a kemgbe ha bidoro tawa ahụhụ. Eji ole nne gị kọkọrọrọ m. Ha lee anya n'akụkụ na obere nwa na-erubeghị 20 years afọ 20 ya na ụgbọala agwa gị ala ole ọ zụrụ ga-egba n'aka, agwa gị ụlọ ole ọ rụrụ ga-egba n'aka. Nwa na-erubeghị 20 years o amami na wọta ebe anyị na-aga. Onye na-agba mbọ nọrọ otu ya na-ajụ onwe ya sị o nwere ebe m na-anaghị emete ya na-aghọta o maka na abịa n'ịmụ anya abalị ọ na-amụ anya abalị, abịa n'ịgba ọsọ ahịa ọ na-agba ọsọ ahịa, abịa n'ịgbasi mbọ ike ọ na-agbasi mbọ ike, abịa n'ekpere ọ na-ekpechi anya. Mana agbacha mbọ a niile agbaka m mbọ ya bụrụ so naanị gịnị ego nri eji ole nne gị kọkọrọrọ m. Anyị wee na-ajụ gị kedu ihe mere ọtụtụ ndị na-agbasi mbọ ike, ọtụtụ n'ime ha o ji ada ogbenye? Gịnị kpatara ọtụtụ ndị na-agba mbọ, ndị na-agbasi mbọ ike ji ada gịnị ogbenye? Gaa na Douglas ugbu a, onye ukwu na onye nta onye ọbụla nọcha ine rush kpamkpakpamkpakpamkpakpamkpakpamkpa ndọghị niile a na-adọghị just few wụ ndị bara ọgaranya. N'ime ihe niile akwụgharịga ụfọdụ ka a ga-achọtagodi ihe afọ ga-eri na nke taa echi a continue. Ị ma na o nwere ndị ụbọchị ọbụla ha jụrụ ịpụ nothing for them ha ga-ebu ọnụ. For how long? Amami na wọta ebe anyị na-aga. Mere ụfọdụ na-agacha shop gaa on Sunday, ụfọdụ na-agacha shop gaa ọbụladị n'ụbọchị ekeresimesi ha ga-agakwa shop. Echelekwe gị na Tesla n'ebe a ọtụtụ na-abịa ụlọ ahịa every Sunday. Amami na-agwata ịgbafe ebe anyị ga-ahụ ha iji wee gwa gị na o nwere ndị ha esi ya na-aga ya ahịa, esi ya na-aga ya ọrụ, nothing for them. Emekwa elu m ala eji ole nne gị kọkọrọrọ m. Igbo mụrụ m ji atụ irisi ọ na-abụ ihe karịa sị tụọ ya aka. Mere anyị ji kpebi ịtụ ya aka na mgbede a. Kedu ihe mere ọtụtụ ndị na-agbasi mbọ ike ji ada ogbenye? Ọkpụkpọ oku abụọ ka anyị nwee ike gbazie gị ihe anyị nwachere. Mgbede ọma. Mgbede ọma. Ndewo. Welitecha olu gị elu ịnụ nwoke ọma. Gaa n'ihu. Ihe niile na-akọwụ ansa ya wụ you cannot outwork a dead system. Okay. Not affect a dead system. You cannot flog a dead horse. If the system is bad, the means of economic distribution is very bad. Ị ga-agbagide mbọ ị ga-agbata. Example. Program now aka ajaja, right? Good. Onye na-azụ eji ị mara ahụhụ nọ n'izu eji
ọwụghị obere ahụhụ ego nọkwa ya mana ihe ị ga-etinye ego bifọ gị nwee ego ka nkụ mmadụ na-ezugidere ezu gị chọọ ka ire boa ya mee pig approximately 700,000 800,000 one big 350 kg mee boa. Now, because of the poor economy, the general poor economy and low disposable income, people cannot buy that pig. If you go to take like KG, people let you go to patronize your agricultural effort by the years. So you end up selling below the price or you continue to feed it. And you know, this small get to the continuously. So if you take it out of the cost at the end of the agricultural season, they were lost. So I'm going to now because people they cannot afford basic. Ikanonya naretu ntakịrị no. Ya ewutele gị nwoke ọma enyi ọha ọ bụghị anyị nwa ọ ga-abịa ikuku mana ikpu okwu n'ọnụ okwu gị ahụ dabakwara adaba. Mgbede ọma. Mgbede ọma Uche. Ndewo. Anyị dị mma nwoke ọma. Nwada na-ekele. Mgbede ọma. Ọwụ Akas baba. Okay. Gaa n'ihu Akas. Kedu ihe mere ọtụtụ ndị na-agbasi mbọ ike ji ada ogbenye? Ma apọstọl sị onye na-emere ebere ka onye emere ebere. Na most of the time ụfọdụ na-abụ foundation. So ndị foundation ha do critical. Ị ga na-agba mbọ, ị ga na-abụ mbọ niile, ị ga na-agba, ị ga na-ahịa, ụfọdụ ga na-amachi. Ndị foundation ha wụ lesson mbọ ha gbara dị na-abịa to stability. So ị ga-awụ ntọala eji mụọ mmadụ. It's one of the things na-enye mmadụ kwụ na-akpachi mmadụ azụ. Okay. So nwere ndị amụrụ na ndị nwere ndị nkirịta klaasị ndị ahụ ndị ejigozi skuulu mụọ ghọtara nwere ndị na-eme ya na foundation just metụ sọntịn ha ga-eme agaghị atada ahụgo onwe gị na-ata ha na-eme mana ị ka n'ebe ahụ nwoke ọma ị ga-agbalị weliteta olu gị elu ka ahapụke n'ihe foundation ka ahapụke n'ihe ebe onye si pụta ezinụlọ ihe onye metekwere ka anyị lee anya n'ihe anyị nwa na-eji anya anyị ahụ o nwere mistake onye dị otu ichere na onye dị otu a na-eme mere ịbụ ọgaranya ji ara ya ahụ. Another one was the plan. Okay. That one was the planning. And when they want the foresight, when they were hana plan towards something, towards target. When they have hana plan, unlike just me. Okay, I'm gonna call POP. So only mgbe m na-amụ ọrụ m na-enweta ego that time after 2004 mbido mọfie April 2007 so m na-enweta ego ma POP after adịbeghị Lampard so m na-enweta ego that time but I did not plan my life. Ọwụwụ ihe mma nwụ just gaa site ntacha ahụ from Monday to Friday Saturday mebere Sunday kwanda adị whole money then Monday kwa m fụkwara trip na-agagharị enwe m plan enwe m target but ruru mgbe o ruru ebe 2016 then I'm not able to plan. If from that 2016, the mother had POP well. But because of the target plan, I can be able to boast that land bedroom flat in my village. Okay. But those times, they don't carry this one at that time. I plan it, I put it in, but I will make a home what they have die, unlike me before. So all planning of man. I'm watching. Ya gaziere gị nwoke ọma ya bụ chere obi gị adaala ụda ọ na-ama mma mmiri ndị vileji m ka ọwụ mgbanụ ka ọ dịtọ ntị gị n'ala ka ị nwee ike nọrọ ihe ndị anyị nwa chere na-akpata nke a ịgbakọta mba elu gbakọta mba ala eji ole nne gị kọkọrọrọ m every year obi is a boy o nwere ihe na-akpata ya echekwala na mmadụ na-ekechi gị gezie ntị onye nke ikpeazụ kpọbatara na mgbede a nwere ihe ọ rụtụrụ aka plan gịnị bụ plan ọkwa iji nwayọọ hazie onwe gị mana ji nke gaje n'obi na nke mere gịnị gaje n'ọba ihe ọbụla imega n'ụwa na-enweghị target na-enweghị plan onweghị ebe iji azụ aga ọbụla dị futbọọlụ a na-agba a na-apụlanị ya apụlanị
onye ga-agba 2 kedu ebe ọ ga-agba kedu ka ọ ga-esi eme attack kedu ka ọ ga-esi defend onye ga-agba 5 kedu ka ọ ga-esi eme attack kedu ka ọ ga-esi ihe awụcha plan you are planning anyị nyeta 1 kedu ka anyị ga-esi defend ya ma anyị na-enye ha kedu ka anyị ga-esi eme attack iji nyeta goal ya he niile awụcha plan ama m na aghọta ma ị na-emeghị ya ị gaghị emeri match otu a ka live dị onye ọbụla chọrọ ịga forward n'ụwa ga-enwe plan ị bụrụ nwata akwụkwọ gị na-agụ akwụkwọ gị na-amụ ọrụ you are planning ya na-aga aga iji wee maatụ ị bụrụ onye na-ere generator ị ma na ị kwesịrị banye na ichewe echiche ire sola ebunyewela nga uche ebunyewela nga gene uche ị bụrụ onye na-ere igwe na-enye ọkụ generator ị kwesịrị banye na ama m ma na ị kwesịrị banye na ichewe echiche ire sola maka na igwe na-enye ọkụ generator adịwala ama m na-aghọta ebe anyị na-aga ka the new modern one nọzi in vogue now ile anya otu ihe ahụkwa ka ị na-ere mana ị kwesịrị ichewe echiche irewe gịnị sola ọzọ dị ka ibe ya wee bụrụ ịbụrụ onye na-ere paasị igwe ị kwesịrị ichewe echiche irewe paasị machine gradually maka na o nwere ebe ị ga-aga paasị igwe anaghị aga ahịa ama m na-aghọta ebe anyị na-aga o nwere ebe ị ga-aga paasị igwe anaghị eme gịnị aga ahịa o nwere ebe ị ga-erekọtakwana paasị machine gị chewe echiche paasị gịnị moto ihe ndị a wụcha gịnị plan you plan yourself you upgrade ị bụrụ dimkpa ji ezinụlọ ma ị na-aplan ihu onwe gị ị ga-atakata akụkụ n'ụwa ike agbọ ịkwụ ụgwọ ụlọ ga-emecha n'ụwa ara gị ahụ ọsọkwa na-akpụ gị 500,000 naira every month o nweghị ihe ị ga-eji ya emepụta ma ị na-enweghị plan kedu ka ị ga-esi aplan ya ọtụtụ ndị na-aba na mitin dị iche iche ndị agba eburu ndị na-atụ akawo ihe ndị a na-enye aka ọwụ plan ama m na-aghọta akwụkwọ nsọ sọ anyị gakwuru ndanda onye na-eji oge ekpomọkụ na-ekpokọ nri ya ruo n'oge udu mmiri ugbu a o mekata ga ịhụ ndanda ị gaghị ahụ ndanda ugbu ndanda ọbụla ehụrụ ugbu a by mistake ọ rikpuola o na-eri ihe ndị o bukọrọ n'oge Disemba n'oge Jenụwarị n'oge ekpomọkụ otu a ka live dị nkụ ọbụla ịkpara n'oge ọkọchị ka ị ga-anya gịnị n'oge udu mmiri ajụjụ wee bụrụ kedu nke ị na-akpa n'oge ọkọchị uche ihe eji ekwu ihe awụ na ịhụ na dọga ugbo ike na ala ọnwụ na plan onwe gị ọfụma enwe mgbe ọ ga-eri gị emelizi ihe ndị ị na-eme ugbu a ma otu akịma ihe ị na-amapụta chi bụ gị emapụ enwe mgbe ọ ga-eri gị amapụlizi like this ama m na-aghọta ike na ala ọzọ dị ka ibe ya wee bụrụ ọ bụghị ụbọchị niile ị pụrụ ka ị ga-akpata ihe o nwere mgbe ị ga-apụ ya dị ka ekechiri mgbe ahụ ka nke ahụ ị dokọrọ ga-abara gị gịnị uru landlord kụọra gị aka n'ụzọ kpọkpọkpọ nke so na ọpụtaghị mgbe ahụ ka ị ga-eteta n'ụra bido gbagharịwa chọwa onye ị ga-ebi ego chọwa ndị mitin ị ga-anara ego ọ dịlanụ mma ihe a bụ ihe ndị anyị chere na-eme mmadụ gbakata mbọ ogbenye ka nọkwa na doorstep ya ọzọ dị ka ibe ya nwaanyị ọma tupu gị rụtụkwa aka ị hụrụ ịmụ oke ọtụtụ ụmụ ndị akpa gị aka n'ọnụ Chineke na-azụ lee gị ọfọrọ 2 ga-emuzuo 20 look at you ka bi na one room I don't know uche ama mụta shi eme ihe ị mụọ na 18 naanị gị mụọ na 18 one room so fast one room how na they do this thing ama m na ghọta ebe anyị na-aga anaghị m asị gị amụ na nwa mana ị kwesịrị ile akpa gị tupu gị na-eme gịnị gị na-amụ nwa ma ị na-ele ya akpa gị ga na-amụkọ ị na-amụpụta ndị ọkpa egbe bandit ị ga-amụpụta ndị ama m na-aghọta maka na ụmụaka kwesịrị amụpụta ha enye ha gịnị ezi ọzụzụ gị lekọta ha anya
ọwụ nke eru echi gị kpọpụ ya kpiga onye dị ụta abịa chinwe ya ọnụ n'ala mewe ya ihe a na-ekwesịghị ime ya mana ọ bụrụ na ịbịala anya akpa gị na-agwa gị eziokwu isi ka ịmụgodo oke afọ na uche ego ji okwu ịghọtala ọ na ego ụdọ si chọrọ ịmụjuo ebe niile mụjuo gị mụjuo no problem. Kedu ka a ga-esi akọwa na mbọ niile gbachara ihe iji ya ma naanị wụ garị na mbọ niile gbara since morning ozubeghị ego garị family gị ga-eri nwanne isi ị ga-emenwe ihe a isi na ị ga-emenwe ihe a mbọ niile gbaga since morning ewe ego garị ọ bụ ụdị ego ofe amami na-aghọta ebe anyị na-aga maka na otu penti garị anaghị ezuru ezinụlọ gị ị na-ede ha karịrị ndụmaka gbu a na-eri wetin no good dịka ị na-anụkwa olu anyị nwunye gị dịkwa ime akwa ugu udu mmiri ọmụchakwa ị ga-atụwa ha kwa ọzọ n'elu nke ị mụrụ amụ ọ wee every day ị nọ ọrụ aga n'anya ị gaghị arahụ ụra maka na ị werela aka gị napụ onwe gị udo ama m ị na-aghọta ebe anyị na-aga ịmụ oke ọtụtụ ụmụ onye kwute okwu ya gị sa a na-atajiere gị anya nwa Chineke na-enye nwawe onyinye Chukwu adịghị azụ ya n'ahịa adịghị abata ya n'ụba adịghị emeta ya n'ike chi na-enye nwa bụ onyinye Chukwu we know Chineke na-enye nwa mana ekwela ka onye gị overdose ama m na-aghọta ebe anyị na-aga mụrụ sụmọ mụrụ ka ị ga-azụli ogwe nke nwaanyị chegekwanụ na eme gị chege awọ gị wọ kiparofai you know the tire ịnyama nyekwara onwe gị aka o ịbụ vandasa agbara ala cham gị wọrọ agbara ala cham gị wọrọ fiam okela heka ogene jeje abeg you you get to why baro ya gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma bụ ihe ndị anyị chere na-akpata nke a ọsọ dịka ibe ya uche ọtụtụ ndị na-agba mbọ mana agbacha mbọ ha ejiri ya chụọ nwaanyị ọtụtụ nwaanyị na-emekwa ha agbacha mbọ ha ejiri ya chụọ nwoke were ihe niile ị gara for the month akwụkwọ gị salary ma ihe niile ahụ ị gakọrọ rụọ gbaa mbọ rekọcha ị ga were ya chee ga nwoke nwaanyị ọma ya wirecha olugbu ugbu a nwoke ọzọ ka ị ga-were ya isi irecha olugbu a niile ị na-ere ugbu a na ya were nwoke ọzọ ka ị ga-wenye ya n'aka nwoke ọzọ na what for you kedu ihe nwoke a na-agwa gị eji anaka uche ọ dị egwu I know what I'm saying gị rụgakwa ihe na-arụ rụcha gị ga-ewere gị agachiga nwoke ọzọ o nwere nụ ka ọ dị ikitasi bi na o nwere nụ ka ọ dị monkey dey walk babu dey chop gị nwa bụ onye nke nwoke ụzọ ụtụtụ ị mapụrụ ahụhụ a niile ị na-ata ịtacha ya bụrụ nwaanyị ọzọ ka ị ga-aga mere ya akaụntụ n'aka ya bụrụ bụrụ nwatakịrị na-aga akwụkwọ na mahadum ka ị ga-aga ebe ahụ ga mere ya akaụntụ ga mere ya akaụntụ ihe iji emere ya akaụntụ nwunye gị nwere ya uche ya gbara aka gị gbara aka ga wụọ iron ị ga-atakata ahụhụ n'ụwa anya atọ n'oge maka na ịdịghị redi ilibreti onwe gị ịdịbe njikere ịdịbeghị redi ịdịkwa njikere ị ga-aghọta na ịdịke njikere ọkwa ịtacha ahụhụ a niile ị na-ata ya wụrụ obere nwatakịrị ka ị ga-aga mere ya akaụntụ n'aka ya ihe ijikwa na-emere ya akaụntụ nwunye gị nwere ya ibidobeghị ama m na-agwata ebe anyị na ibidobeghị ugbu a ka wee ụtụtụ continue ebe ị gụrụ akaụntụ na skuul continue ga na-eme akaụntụ ncha gị ga-akọwara ya nwaanyị ọma ya ajara gị eze wewewe gị zụta nke a gị zụta nke ọzọ gị zụta nke a gị zụta nke ọzọ echikwa gị continue like kedu ebe motivation ahụ si abịa uche ọwa ọnụ ka a ga-eji agwa gị ya redio afụkwa gị ụfụ na mgbede agbanyụọ ama m na-aghọta wee bụrụ ya ọzọ dịka ibe ya wee bụrụ anaghị etinye agụgụ isi gị n'ọrụ anaghị etinye agụgụ isi gị n'ọrụ nke a na plan ahụ anyị kwuru na mbụ na-eme gịnị na-agakọ ị kwesịrị itinye agụgụ isi gị na gịnị n'ọrụ you get why ime isi dị empty ụkwụ agagbu onwe ya n'ije mkpughe ya ọzọ
isi gị dị empty ụkwụ gị ga-agakata iji ike agwụ isi gị dị empty aka gị ga-arụkata ọrụ n'ụwa ike agwụ amami na-aghọta ebe anyị na-aga mana ihe nọrọ gị n'isi less work for aka gị less work for ụkwụ gị ị ga-adị na force ya bụ nke ahụ a na-akpọ ime exercise na-aghọta ebe anyị na-aga ị na-ediri dị na-eji agụgụ isi gị na-eme gị na-eme ihe ya bụ mmadụ ịdị smart ị na-edere ịdị smart ị kwesịrị ịdị smart were akọluche gị na-eme no leave your akọluche for house ị kwesịrị ịdị very smart very maka na iche na ọnwụ ihe a na-eji ike eme ị gaghị emenwu ya uche akwụkwọ nsọ kwuru ekwu akwụkwọ nsọ si gị by strength shall no man prevail amami na-aghọta o kwuru ekwu ọwụghị ihe ike ọ bụghị dọga abụghị ụba olo ị ga-akakuleti ịnọrọ otu a ị bụrụ onye na-ere ahịa kedu ihe m ga-ebute gị azụ ebe a ebe ọ bụ na ana m ere nke a kedu ihe ọzọ m kwesịrị ire amami na-aghọta restructure ka m gwa gị otu ihe ị ga-aghọta n'ụwa onye ọbụla pụtara ụwa na-anaghị eme improve ihe ọjọọ mere ya ezigbote ihe ọjọọ mere ya kemgbe gboo ka ama gị na that level no improvement no level ihe ọjọọ mere gị check very well ikekwe na ya plan well ị kwesịrị inwe target by now look at ebe ilega anya by now ego ị kwesịrị ịnọ na ya ị na-eru otu ogbe ji ị kwesịrị dị na-ere abụọ site n'ike nke Chineke kwa ọzọ dị ka ibi uche kwa ndị ijikwa gbuo onwe gị gburugburu dịkwa mkpa ọ dị mkpa ndị iji gbuo onwe gị gburugburu dịkwa mkpa were agụgụ isi gị na-eme gịnị na-eme ihe na-akakuleti i get why ama mme na-agwọta ebe anyị na-aga o wee bụrụ ya isi wowe isi nọrọ ọkpọrọ ụkwụ ga-agakata ije ike agwa na-aghọta ghọta ya bụ ihe gaa n'ihu nye aka nwaanyị ọma uche ọzọ dị ka ibe ya mmadụ ile akpa ya kowe ya ebe aka ya na-eru ndị mpako ịmakwa n'ihe a irube ya dowe n'aka gị nga aka gị ga-eru mba maka na ị hụrụ onye ka eme n'aka gị si uche who you want impress si ma uche ka m gwa gị ị hụrụ n'ụwa there is no competition in destiny run your own race ịghọala gba ọsọ nke gị hapụ onye nke a ka ọ na-agba nke ya ịghọala ọwụ ị hụrụ na onye eme na nka gị gaga ka m gaa ahịa ka mụ na a na-ama aka irubeghị n'ibi na 2 bedroom flat gị ga makonye onwe gị no do pass yourself irubeghị gị mama akpa gị ma na irubeghị n'ibi na 2 bedroom flat gị ga konye onwe gị ebe ahụ leenụ gị lee 1.5 million ọwụ dị ekwu ya the first one wụ mkpa ọwụ ka ihe na-arụ ị ga-eji na subsequent renewal ya bụ ebe agụgụ isi ahụ na-abata n'ọrụ ịnụ na ọwụ ihe a iji ego agba pịa gị ga-ama ka ihe kwụọ ị ga-atakata ahụhụ ike abụọ na-enweta ego ị ga-eji ama mme na-agwọta ya bụ ihe ebe ị na-ebuga onwe gị ịma na irubeghị ebe ahụ o nweghị ihe jikọtara gị na ụgbọala o maka na ịma na ị gaghị efu eluli ya o mana ị galaga koro ya onye na-azụ ụgbọala ajụbeghị onwe ya kedu dị ihe m na-arụ m ga-eji na-ementenu ụgbọala kedu dị ihe m na-arụ m ga-eji na-agbanye mmanụ ụgbọala n'ụgbọala kedu dị ebe m bụ ụgbọala aga ọkụkwa na njin ka ebe m ga-eweta ego m ji ama mme na-aghọta mana ihe uche gị gbara gị abụrụ ibe m ego ole ka m gago John ụgbọala John gbaga ole ibe onye na-ele ibe ị na-ele ibe ọkwa ya ị gara aga banye na mitin ebe a na-atụ 2 million ọ ihe mere iji arụ ọrụ ka jake Chineke nna m na-arụ ka jake eji ole mkporuchala n'ogo nke na ịdị na-ayala onwe gị nri maka na ịma na mitin ị bara ọwụhụ level gị why not ịchọ ebe a na-atụ 500,000 ga tụrụwa ị ga-atụchakwa ga-adịsikwa nwetatụkwa onwe gị dị comfortable ama m na-agwata ebe anyị na-aga gị ga ya nye onwe gị ka onye onwe gị ebe aka gị na-erughị ọ na-eme mmadụ takata ahụhụ n'ụwa eji ole nne gị kọkọrọrọ m ịtakata ahụhụ ya wụrụ ụgbọ ụlọ naanị ka iji ya kpụọ agba transport
ka aha kpụọ na ibi na 2 bedroom flat enwe achievement ọzọ ị ga-eme for the year ebe ị kara iji nwayọ biri naanị na 1 bedroom ọ na-ama na ejiwe iji onwe gị nke ahụ ego pụtazie nke ibiwe na nke ihe ịmakwa na ọ pụta ị ga-maintain ya ịma nwaanyị ọma o otu ihe m gwọtara n'ụwa wee bụrụ iruo n'ihe ị ga-ama na irule ya thank you environment gị ga-agba gị n'ime na gịnị irule ya ịkpasịrị ka mmadụ bịa na-echetara gị na irule oge ahụ iruo n'ime ụgbọala ọ bụghị mmadụ ga-agwa gị na iruola oge ime gịnị ịgba ụgbọala ọzọ dịka ibe ya wee bụrụ ọ gaghịkwa na-ara gị ahụ imentenu ya imezi ya ịgbanye ya mmanụ ụgbọala ọ ga-abụra gị ofe nkụpụ maka na iruru ya ụlọ ọbụla ibi ịkwụ ụgwọ ụlọ ya na-enye gị ụra aga n'anya abụghị level gị come back come down ama m na-aghọta ekwentị ọbụla ịkpa n'aka igonye ya nkụchanye recharge kaadị na-ara ahụ ihe ahụ abụghị ekwentị ị kwesịrị iji skrin agbawa ịrụ ya wụ problem. kedu ihe mere iji were aka gị nara onwe gị udo nke mkpụrụ obi maka na ị chọrọ ime mmadụ impress gị ga-konye onwe gị ebe ị na-erughị ihe mmadụ ga-ekwu look at you melu mala people ga-ekwu okwu ịnwụọ taa ndị mmadụ ga-apụtasị na ịnwụghị ọnwụ ka ọgaranya kedu ihe mere iji nwụọ ka ọkụkọ ịnwụọkwanụ ka ọgaranya ịma na ndị ọgaranya na ọnwụ ha nwee dịka o si ọ kara ịrịagode ya jos gbabiri nwụọ ịnọrọgodi n'elu mmiri na-agba egwu ụwa ga-apụtasị na ị na-akpa dọst onweghị ihe ị mere ụwa ga emete ya n'ihi ihe ị ga-eme agụchala ịma nke ahụ dị mma na-eme ya nke ahụ ga-enye obi gị mkpụrụ udo nke mkpụrụ obi maka ihe eji ekwu nwata eru wara ọgọdọ ga na-ayanye aka ebe aka gị na-erughị ọ ga-ele otu owuchie gị anya nke ma bụ onye nke nwaanyị ịzụwa akpa ebe a ịyewa ya ebe a miliọnụ ka ọ na-ada miliọnụ ka ọ na-ada ime na di gị ụra apụọ ya n'anya nwoke mmadụ anaghị ezu ike onye ga-ego ji sie nri ya laa n'akwa onye ga-ego ji sie nri ya laa na pepe soup ị na-ayanye aka ebe aka gị na-erughị ọ dịghị mma ma otu ntị ọ dịkwa ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma ọzọ dịka ibe ya o ime ego vam uche o ịma na Nigeria is getting tougher every day ụbọchị na-aga ya na-eshikwuru ndị mmadụ ike gị ile ka ị nwetara ị ga-eji sevu ọfụma were ya mee ihe dị mma were ihe bara uru ka iwe na-eme ego vam ọkwa na ego anyị mega vam uche o ị ga-ele ndị nke dị mkpa mee ọkọwele hụrụ fiam ihe emezi eji akpọ ya nwa mma o nwere oyibo a na-asụ opportunity comes but one ama mme na-aghọta ngwa gee ntị o nwee na ndị ego ha ga-eji aba uru n'ụwa batara n'aka ha eme ya vamụ ịnọ na-ekpe ekpere ugbu a Chineke ya gọzie gị mana o nwee na mgbe 20 million batara gị aka ijidi ya mee gịnị gị nwa ka m na-ajụ gị nwa ka m na-ajụ ugbu a ị na struggle to even get 5k ugbu a assistance now ọ na-ara dị ahụ gị nwe inweta 5,000 mgbe 20 million batara gị aka n'ụwa kedu ihe iji ya mee mgbe 10 million bara gị aka kedu dị ihe iji ya mee akwa ị gara aga were ya na-achụ nwaanyị na-agbanyụ ọkụ eji akwa uche na ọ ga na oriri na ụlọ oriri na nkwari ya ejiri ya kwa aka ama m na-agwata ọkwa ị mechara n'ụwa azụ ekwentị atọ kedu ebe ekwentị ahụ gara naanị gị na-akpa ekwentị atọ naanị gị na Cristiano Ronaldo ororo ị na-akpa ekwentị atọ mgbe ahụ akwa ya ugbu a ozi small one ka ị na-eyuzu kedu ihe gbanwere gịnị gbanwere maka na ị jụrụ itinye agụgụ isi gị n'ọrụ ị jụrụ ịplan onwe gị nke ọma look at you ugbu a uche ọtụtụ owo ndị ha nweta ego a ha kpọkuo onye ukwu kpọkuo onye nta adị ma ndị enwe ndị dị good na ọtụtụ ndị mmadụ dị good na mgbe ahụ iji ha asa ka ọ ha eseri anụ ka amụma girie gị ahụ na ọgwụla onye ọbụla acha anụ tent Israel a na-worship gị mgbe ahụ
a na-worship gị ego ị ga-eji abụ uru n'ụwa abatara gị n'aka mana iji ya mee anyhow onye a gwara n'ụwa na 50 million abatara gị n'aka at once onye ahụ agaghị ekpete mana ugbu a inweta 2000 ezigbote nsogbu ka ọ bụ maka gịnị ịjụrụ plan well amame na aghọta ihe ọzọ na-ebutekwa na-eme ka ọtụtụ ndị mmadụ na-agbasi mbọ ike ya dịcha ka ha anaghị agba mbọ ha na-adakwa ogbenye wee bụrụ gekwa ntị ọnọdụ akụnụba ma ọ bụ ọnọdụ ọjọọ obodo anyị anọ n'ime ya ọnọdụ obodo mmadụ hụtara onwe ya n'ime ya dịka obodo anyị abụ Naịjirịa obodo a dịka onye kpọbata si wee kwuo mgbe ụfọdụ gị na-agba mbọ ya dịka ị naghị eme gịnị agba mbọ ka m gwa gị ihe ndị na-akpata ya ị na-agba mbọ ndị mobile network a na-amịkọrọ nke ha ndị ga-agba gị sị gị subscribe for 1 month ị subscribe under 1 week ọ gwụla ha ma agaghị akọwara gị ihe ị mere o ji mee gịnị gbọ mana ha ya n'ekwentị gị eyuzula ya 1 month ahụ bụ pịa ya efuo ama m ịghọtara ihe nkọwara ị subscribe for 1 month agreement gị na ha wụ nọ for 1 month gị pewa ya pewa 1 week ọ gwụla mana ha the same data n'ekwentị gị ozugbo 1 month ahụ na-aga ma yuzuru ya ma yuzuhu ya amịrị ya and the Nigerians are comfortable onwe ya onye na-ekwu onwe ya onye na-aka ị na-agba mbọ gị na-achịnye ha n'aka ọzọ dị ka ibe ya wee bụrụ ịgbacha mbọ a niile ị nwere ike iji ya gbaa gas only gas ị hụ na ọnọdụ anyị hụtara onwe anyị n'ime ya mgbe ụfọdụ ikpuwe ya ndị ndọrọ ndọrọ ọchịchị ndị a kpụrụ isi maka na o nwere ndị kpụrụ isi media warriors ha atakọlọwa gị na iwe onye ọjọọ ị na-akparị mmadụ iwe onye ọnụ ụgba mana ọnụ ka ha ga-eji ekwu ya onye kwuru ekwu ga-anwụ onye na-ekwu ga-eme gịnị ga-anwụ gị ji ya naanị mee gịnị gbaa gas mgbe ụfọdụ ịgbacha mba gị ji ya gbaa naanị mmanụ ụgbọala fuel ama m na-aghọta ebe anyị na-aga mgbe ụfọdụ ịgbacha akwanụ mba gị ji ya rụọ ọsọ naanị ụgbọala maka ụzọ ọjọọ mgbe ụfọdụ ịgbacha mba gị ji ya kwụọ ụgwọ ọkụ latrik na-adị nke ị na-amụ mgbe ụfọdụ ịgbacha mba ị ga-eji ya pọmpụ mmiri ịgbacha akpanụ mba gị ji ya gbaa naanị transport ego ole ka ị na-emefu na transport mgbe ụfọdụ ịgbacha mba gị ji ya sọtụ lecturers hello ọwụ society ebe anyị hụrụ onwe anyị mana gaa n'obodo ebe ihe dị ka o kwesịrị ịdị ịga ihe dị ka Kuwait enwere m ọtụtụ enyi ebe ahụ ndị ọyị m ha na-akọwara gị na nwanne subscription ụkwawanye charara m ọwa afọ ole chọrọ ịnọ nwa onye na-abịa na-asị gị data agbụkwala data agbụbe mmadụ na-akọ ọrụ m na kemgbe ọ bịara ọ hụtụbeghị ebe ọkụ nyụrụ pịrịrị m gbazienụ m ka ị ga-esi kpata ego ọ na-agaghị anọ ọra gị ma ọkụ wụ ihe niile inwe ọkụ latrik mmiri adịla free isi nri adịla free ịgbatị akpa adịla free ihe ndị ọzọ ị na-arụ free mgbe ụfọdụ ịgbacha mba gị ji ya chaji ya fon ike gbara ọ bụ obodo anyị hụtara onwe anyị n'ime ya ihe a bụ ihe ndị anyị chọpụtara gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma tupu anyị anara ọkpụkpọ oku ọzọ dịka ibe ya ụjị nwale ihe ọzọ imene ihe ọtụtụ afọ imene ọtụtụ oge enweghị ọ naghị aga ụjọ na-atọ gị mmanụ m nke m ga-eti gị aka ugbu a ite ekiris mmanụ m ke ọnụ m gaga mụọ ọrụ kapịnta ọnụ m ga-amụọ nka ọnụ m ga-amụ ọrụ ịkwa akwa ọnụ m ga-azụ ha n'ahịa amadị m nke m ga-eti gị aka ụjọ na-atọ gị ọzọ dị ka ibe ya wee bụrụ akpa gị sị gị try ikene gị vite try ọ bụghị ihe niile wụ scam to you mana life is all about risk ama m ịghọtara ihe niile wụ scam to you bute mgba ahịa adọwa mgbe ahịa nọ 7,000 ka a sị gị gote ugbu a 23,000 ọfụ iche ọrụ na igoro ya mgbe ahụ ọ nọ 7,000 uche ọ ga-eme ka ezigbo gen na ụjọ na-atụ gị ụjọ na-atụ gị uche onye ụjọ aba aba
ị na-aghọta onye ụjọ aba ọzọ dị ka ibe ya wee bụrụ ihe anyị nwa chekwara na-akpata mmadụ na-eji na-ata ahụhụ ka taa ka echi mana eji ole nne gị kọkọrọ wee bụrụ oke ibi ego. O nwere ndị specializere n'ụwa na ibi ego ihe ị na-ebikwa ị na-ebi pepero ọ dị ha n'ọbara. Ị ma na ụgwọ iji ugbu a na-ebu gị anya ajụ in fact ụgwọ iji ha ebikara ndị Naịjirịa ọbara mgbali elu ya na-arịa gị ọwa ụgwọ iji a ga-ebe ebiri ebikọrọchara ego every uche ọbara mgbali elu ya na-arịa gị ọwa ụgwọ iji mere salari bata kparara m tupu salari na-abata uche o jiri ya bikọ ego amaghị ọta salari na-abata enwezi ihe ga-afọrọ ya n'aka ọkwụcha ụgwọ ji onye nke a ga-ekwenye nke ekwenye nke a ị gaa na mitin gị ibiri ị gaa na ndị ọgbọ gị ibiri onye nke a gị ibiri azụkọ salari na-adọrọpụ bụ ijiri azụkọ nta zụkọ imo ibicha ya like that na ahụ enwuru gị ọkụ ibe gị na-arahụ ụra n'abalị gị na-amụ anya ka oke no peace udo agba ọsọ na ndụ gị eme gị isiwa na mmadụ na onwe onye na-achụ gị ọwụ ụgwọ iji na-achụ gị onye ji ụgwọ na-arahụ ụra ị ga-arụkata ọrụ ọ gbawa mbọ aha gị wụ mbọị gbawa mbọ ga-agbakata mbọ maka na ibi ka ọla ọ karịala dịka anyị na-ekwukwa ị ga-agakwa ibi ị na-ajụ onwe gị kedu ka m ga-esi esetụlụ ihe ị ma na ị na-eji ya ụgwọ ma ọ na-enweghịkwa ego ị kpatara udo ị ga-enwe udo mkpụrụ nke obi onwe onye na-edistọbụ gị onwe onye na-akọrọ gị aka n'ụzọ nye m ego m onye kwụ ụgwọ ji ya enwere onwe onye kwụ ụgwọ ji ya eme egene ya enwere onwe ya o nwere ndị ibi ego bara n'ọbara somoten nwanne binyetụ m ọkpawa gị ya gị na yes ihe na-esere gị na ya wụ maka na ọ gbazinyere gị ego ya akpawa gị ya gị pik ofense ọ na-ejibiri aka wụọ na-eji akwụ ya gị pik ofense ị ga-eje ịbakwa na gị na enwere agrimenti na sụsụsụta gị nye ya ahụ uche nye n'ihe gị ya ọwụla nsogbu gị pik ofense obi agba gị njọ gị kpọwa ya onye ọjọọ ihe o ji bụrụ onye ọjọọ na obi nyere gị ego ka anyị zụọ ọkpụkpọ oku kpọbata tinye ọnụ n'okwu mgbede ọma na uche na Clara ndewo ọwa ama na-echi uche site akpọ ndewo anyị gwa gị eziokwu unu ekwutechala ya anyị amaghịzi nke anyị ga-ekwu anyị amaghịzi nke anyị ga-atụnye mana ama agbanyeghị na ihe niile ndị Igbo na-ekwu na ụbawu ike ụfọdụ na-ekwukwa na ụba si na chi mana nke wụ eziokwu dịka akwụkwọ nsọ mere ka anyị mara akwụkwọ nsọ si the race is not for the swift. Okay. The battle is not for the strong or brave, but by the grace of God. Ịhụ na ịbịakwala n'ebe m na-ajụ ajụjụ chere eke na-enwe ka ọma ịma mgbe ụfọdụ unu na-ekwu is of by the grace of God. Ewe m na-ajụ dịsị ọ pụtara na o nwere ndị Chineke hụrụ n'anya karịa nke a bụ ajụjụ nke mbụ. Ajụjụ nke ọzọ wee bụrụ onye dị lazy Chineke ọ na-egosi ya grace. Okay. Well, onye dị lazy Chineke a ga-egosi ya grace mana enwekwara onye na-adịghị lazy ọ ga-akwadịghị enwe the grace of becoming wealthy or becoming rich or ịba ụba ịghọtara onye m ji sị gị na akwụkwọ nsọ si the race is not for the swift and the battle is not for the strong or brave. Na ihe niile like ugbu anyị nọ n'ome this modern life ụfọdụ na-ekwu okwu mat work enwezi onye na-ekwu okwu hard work ilezi anya nke ọma ị ga-ahụ na smart work na-enye ego kara hard work. Exactly. So ka ahụkwa another factor. So ihe niile ahụ ụbọwụ ihe si na ndanye ihe si na lọk dịka unu rụtara aka enwere ndị ga-agbacha mbọ gbaa mbọ elu gbaa mbọ ala ndị eji ele nne gị gbokororo ọwụ na ha agba ha mbọ ọwụkwanụ na ha emega ha ekpe ụfọdụ na adaga ha iberibe mana ihe chere ha n'ihu kaka nkụ ụfọdụ kwanụ dịka i kwuru like o nwere okwu onye nwoke ihe o nwere ike ibili two rooms dịka ọ ga-eme ka ọ hụ na
esokwa ebiri ga-ebiri 3 bedroom flat ya enweta ego ya ala nga ha nke ọzọ agakwanụ gaa zụọ okpokpo moto iji koo ịghọta je ego ya niile gaa zụọ okpokpo moto so ụdị ihe ndị a na-esokwe akpọla mmadụ azụ ndị ewo na ọwa ama na-echute sita ya gaziere gị ezigbote ọyị anyị ama mgbede ọma uche nwanne mmadụ ndewo abụọma David Abraham okay onye ejemekuru Enugu local government usu ya wuye a na-akpọ poverty issues wụ ụgbachi Even Solomon onye dere akwụkwọ ilu ọ sị na mgbe aṅụ na-acha onye ụgbachi ga-asị aṅụ achawere onwe mgbe oge uju mmiri dịka oge anyị ugbu a ihe nke ọ ga-amasata mmadụ n'ahụ ọ sị na oge owuwe ihe ubi n'oge na-ejegharị dịka onye na-apụnara mmadụ ihe ihe ndị ahụ ihe na-ebute ibigharị ego a na-agagharị n'ebe aka ya na-eru onye ọbụla kwesịrị iko ma akpa ya ndị aka ya ga-eru ndewo ya gaziere gị nwoke ọma na WhatsApp anyị onye nke a zibatara anyị ozi ọkpọghọ aha ya mana ọ sị mgbede ọma ọgụ uche na anyị ekpuola nnọọ ihe na-eme ya na o wedara kiri na o ji asa akwa everyday ka ọ na-agba 7,000 naira fuel eji ole nne gị ka ọ kọrọrọ m ọrụcha ya ala na fuel klara ọ na-ewute ka ọ dị igbo mụrụ nze ma m ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere gbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị FM 100.7 The Fresh News People. ọkụọla kpọmkwem elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri anyị gbamụrụ nze ma mụ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenezdee abalị 5 nke ọnwa asatọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ n'ihe mberede okporo ụzọ mere na steeti Abịa atala isi mmadụ 6 ị ga-anọrọkwa na EFCC akpọchiela akpa ọba ego gọọmenti steeti Ọshụn komgbam ị ga-enwekwa ohere nọrọ n'otu ule WAEC ewepụtarala ọha na eze ka okpu ule WAEC nke afọ a si wee gbaa mgbanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye gaji iwetere gị ya bụ akụkọ ụwa bụ mụnwa na onwe m Uchenna Clever Godwin Ọnụọha ebelebe egbuola n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee na steeti Abịa dịka mmadụ 6 tụfuru ndụ ha oge ụgbọala ntakịrị Toyota na-eji oji na-agbawa awa bịara sonye isi n'ebe ndị mmadụ na-azụ ahịa na ndị na-agba ọkada nọ kpọmkwem na ụmụ ike a Junction bụ nke dị na kansụl ime obodo isi ala Mgbasatụ nke steeti Abịa akụkọ a nọrọkwuru na mmadụ 7 nwetara ihe mmerụ ahụ ha ka gịnị na ya bụ ihe mberede okporo ụzọ ebe ụgbọala 6 mebiri emebi ya bụ akụkọ a nụrụkwuru n'aka bịara nnọọ mee onye ọkpọ ụgbọala ahụ vumvam bụ nke mere o ji sonye isi na ya bụ ebe ndị na-azụ ahịa na ndị na-agba ọkada na-anọ lee ọtụtụ ndị mmadụ kụgbuo ha ka ọ dị
onye sektọ kọmanda otu ọrụ nchekwa okporo ụzọ FRXC na steeti Abịa bụ CC Ngozi Ezeọma anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee kwuo na nke a mere eme. Nwa amadi ga-eji ọkọlọtọ otu pati Nigeria Democratic Congress bụ NDC azọkwa onye isi ala Nigeria bụ Peter Obi akatọọla ya bụ nkọcha ọtụtụ ndị mmadụ na-akọcha otu jikọtara ndị bishọp ụka Katọlik n'ala anyị bụ Nigeria bụ otu ama dịka Catholic Bishops Conference of Nigeria bụkwanụ ndị kọchara ọnọdụ akụnụba ọjọọ na ọnọdụ enweghị nchekwa ala anyị bụ Nigeria nọ n'ime ya. Peter Obi kwuru na ndị bishọp ụka Katọlik a nọrọ kemgbe na-eto gọọmenti mgbe o kwesịrị ma na-akatọkwa ya mgbe o kwesịrị na-enweghị onye ha dọnyere ukwu. Ọ gakwara n'ihu kwuo na mgbe ọ bụkwa gọvanọ steeti Anambra na nkọcha ndị eze ọdịnala na ndị ndu okpukperechi nyere ya aka iji hụ na ọchịchị ya gara nnọọ serere werere. Peter Obi rọrọ ọchịchị dị ugbu a ka ha gbalịa leba ya anya bụ ihe ndị ahụ ndị bishọp a rụtụrụ aka kama ịdị na-achọ onye ha ga-akọcha. Otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ Economic and Financial Crimes Commission ma bụkwanụ EFCC n'aha mkpirisi bekee akpọchiela akpa ọba ego gọọmenti steeti Ọshụn komgbam dị ka ọ fọdụrụ naanị abalị 10 ka eme ntuliaka elu gọvanọ na steeti ahụ. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ọ bụ na akpa ọba ego ahụ ka gọọmenti steeti Ọshụn na-esi akwụ ndị ọrụ steeti ahụ ụgwọ ọnwa. Nke a na-abịa dịka o mechara awa ole na ole gọvanọ steeti Ọshụn bụ Ademola Adeleke pụtachara kwuo na ndị EFCC na-ama amụma ịkpọchi akpa ọba ego gọọmenti steeti ahụ ma kpọchikọọ akpa ọba ego ndị ji ọkwa dị elu na steeti ahụ. N'akpụkpọ ozi o wepụtara ọhaneze n'ụbọchị Wenezdee taa, onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na nduzi uche ọhaneze na ya bụ steeti Ọshụn bụ nwa amadi aha ya bụ Kolapo Alimi kọwara nke a dịka ụzọ ndị na-agba gọvanọ Adeleke okpo chọrọ iji akụ gọọmenti steeti ahụ mgbọrọ dịka a gaji ime ntuliaka elu gọvanọ na steeti ahụ n'abalị 15 nke ọnwa Ọgọst a anyị nọ n'ime ya. Na ya bụ akpụkpọ ozi gọvanọ Adeleke kwuru ya hooha na o nweghị ka o si zie ezi n'iwu ndị EFCC ịkpọchi akpa ọba ego gọọmenti steeti ahụ. Onye isi ala Bola Tinubu anabatala ka ewelikwuo ụgwọ ọnwa a na-akpọ ndị agha ala anyị iji kwalitekwuo ọdịnamma ha. Ihe nke a pụtara bụ na a ga-eji pasentị 80% jibugo ụgwọ ọnwa a na-akpọ onye agha nọ n'ogo private ruo n'ogo staff sergeant, jiri pasentị 50 bụ 50% jibugo ụgwọ ọnwa a na-akpọ onye agha ji ọkwa warrant officer ruo n'ọkwa colonel, ma jiri pasentị 30 bụ 30% jibugo ụgwọ ọnwa a na-akpọ onye agha ji ọkwa general. A tụrụ anya ọchịchị etiti Naịjirịa ịmalite kpọwa ndị agha ala anyị ya bụ ụgwọ ọnwa ọhụrụ malite n'abalị mbụ nke ọnwa Septemba na-abịa abịa. Otu ule WAEC anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee wepụtara ọha na eze ka okpu ule WAEC nke afọ 2026 anyị nọ n'ime ya si wee gbaa, ebe mmadụ dị 1,254,514 1,200,514 candidates bụ nke nọchitere anya pasentị 61.54 61.54% nwetara akara kredit ma karịa n'opekata mpe ihe ọmụmụ English language na mathematics. Ọ bụ onye isi oche INEC n'ala anyị bụ Nigeria bụ Dr. Enoch Josiah Dangote bụ ya kpọrọ ka okpu ule WAEC si wee gbaa na steeti Lagos. Ọ kọwara na mmadụ dị 1,999,668 1,959,668 candidates bụ ndị si n'ụlọ akwụkwọ dị 24,207 24,207 schools socha debanye aha maka ya bụ ule gbaa gburugburu ala anyị bụ Nigeria, mba Benin Republic, mba Cote d'Ivoire na mba Equatorial Guinea,
ebe mmadụ dị 1,950,726 1,950,926 candidates bụ ndị lere ya bụ ule. Ya bụ Dangote gara n'ihu kọwaa na otu ule WAEC jichiri okpu ule mmadụ dị 167,486 167,486 candidates maka ebubo ime nrụrụ aka na ya bụ ule bụ nke nọchitere anya pasentị 8 na ụmụ isii 8.6% ndị sole ya bụ ule. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochala ma agbacha o asị ebe ọkụ nyọrọ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, eji m n'aka na o nwere ka m si mee ka ị nụrụ akụkọ kwuru na ihe mberede okporo ụzọ mere na steeti Abịa atala isi mmadụ 6. Emekwara nke ịghọta na EFCC akpọchiela akpa ọba ego gọọmenti steeti Ọshụn kom gbam. Emekwara nke odo oge anya na otu ule WAEC ewepụtarala ọha na eze ka okpu ule WAEC nke afọ a si wee gbaa. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Godwin Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ. Emeela ngagharị n'oge na-adịghị anya mụ na nwaada Clara nwoke ọcha ga-alọghachi ịbịale ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị.